Ha ya ama na ha ya ama na ọ na-eme ya ntị ọsị ntị iri fa anụ. Hai! Ndị cult a na ebe a Ogbe ndị bad boys, ndị ori. Anyị ji okịta ha nọrọ anyị phone anyị onwere na-aga ebe a na-eji phone ya na a na-eji phone. Mma Ife nachi anyị azụ onye obodo ma ya nachiyazi azụ, ahapụzi ebe anyị chi ije. Mana chi azụ ka anyị gba express. Express anyị ịmabịla awasa ya gba express maka anyị sepụ nwa anyị eruo ime eme onye ha nwa bụ bad boys, ha bụ ndị cult, anyị nwa bụkwa ndị cult. Sọsọ ị. Mụ na gị na come on wete nụ ọsọ, anyị nwa bụ ndị cult ọsọ ọsọ nwa ụpụ okpu gị mụ wee yipụ akwa anyị dị ibi ọkụ na gị. Afụgodi dada m onye. Ole ekugodi sef. Anyị nwa bụ ndị cult, anyị bụ ọsọ ha mebere cult. Chi chi. A sịkwa na anyị nke ndị cult anyị bụ. Afọ anyị. Cult kwesịrị inwe n'abalị. Eziokwu. Kwesịrị anụ kwesịrị asị na onwe nke anyị nwe n'abalị mmanụ ka anyị na-esi ekwe n'aka. Ka anyị sọrọ bụ ndị boy scout. Onye obodo ị na-akọ ka ndị boy scout awụrọ cult. Ọ cult ụmụazị. Ime ya ya aza Makis boys. Makis boys. Makis boys oye. Makis, Makis boys. Ịmaka esi nekwa n'aka. Nsị gị Makis boys si m okirikiri ka na-agba ukwu ose. Practice. Anyị ekwe. Makis boys. Okirikiri ka na-agba ukwu ose. Makis boys. Ya gbachiri okirikiri ka na-agba ukwu ose. Makis boys. Okirikiri ka na-agba ukwu ose. Ọ ya bute ụzọ. Yes. Ka anyị ga. Bute ụzọ, bute ụzọ. Change step gị. Ha! Ị chọrọ sọ bad boys. Ị maala anyị? Ị ma anyị? Gaa jụkwa ese anyị. Anyị bụkwa ndị cult. Anyị bụ ndị cult. Makis boys. Okirikiri ka na-agba ukwu ose. Makis boys. Okirikiri ka na-agba ukwu ose. Makis boys. Taa. So na me dey follow the yarn here, ba. Anyị bụkwa Makis boys. Anyị bụ ndị Makis. Who are wa now? Anya na-akwa awa awa. Anya na awa awa. Anyị na-awa awa. Anyị na-awa? Ị na-awa awa? Anya ma awa. Ọ, Makis boys anyị na-awa awa. Checkmate here na wala na wa. Obodo. Kwa nke ka anyị gba express. Anyị na-awa awa. Ọkwa Makis Makis boys anyị bụ. Wa awa ya na. Mazi. Ọkwa Makis boys ka anyị bụ. Yes. Ọkwa Makis boys ka anyị bụ. Ya bụ onye isi anyị. Offload yourself. Onye bụ onye isi? Nwere ibe nji o. Ọkwa Makis boys. Come on, your slippers. Small looks. No dey waste us time here. No dey waste us time. See the kind slippers wey dey wear. About men. Focus. Oh. Not this one. You na rubber slipper. Thunder fire your girlfriend. I no wan ask una again. Who are wa? Anyị agụrụ na awa awa. Anyị agụrụ na awa awa. Mụ na agụ na St. Charles. Igbo na CKC. Igbo na awa awa. Mbakwa. Onwe bụ Igbo na awa awa. Anyị agụrụ na awa awa. Anyị agụrụ na awa awa. Are you just play abi? Go resemble chin chin for your eyes. Ngwụkwa na awa awa ka m. Who goes? Onwe ya Anyị ma mara nke ka onwe ya ahụ. nọgụ ndị cult ma who goes. Even na ndị mmasị na primary school ya, who goes? Onwe onye ọzọ? Eze. Eze. Who be the Eze? Who be Eze? Who dey answer Eze here? Eze mere gịnị? Eze goes Eze goes to Eze goes school. to